ụlọ ọrụ na-ahazi nhọpụta ọchịchị obodo Anambra State Independent Electoral Commission (ANSEC) ekwugo na ha ejikerego nke ọma maka ịhazi nhọpụta ọchịchị gọọmenti ime obodo nke a ga-eme na Satọde na-abịa abịa abalị 29 nke ọnwa Ọgọst n'okirikiri steeti a. Ụlọ ọrụ ANSEC kwuru na a ga-amalite ndebanye aha ndị mmadụ niile tozuru etozu maka ibinye aka na ya bụ nhọpụta yanakwa ịtụ vootu n'elekere 8 nke ụtụtụ. A tụrụ anya na ya bụ nhọpụta ga-ewere ọnọdụ na gọọmenti ime obodo 21 niile enwere na steeti a, tinyere wọọdụ 326 nakwa n'ogige ịtụ vootu akpọrọ polling unit ihe ruru 5,200. Onye ọrụ kọmishọna ụlọọrụ ANSEC na-ahụ maka mgbasa ozi bụ Tony Chinedu mere ka nke ahụ pụta ihe oge ọ na-agwa ndị nta akụkọ okwu n'Ọka ụnyaahụ. Chinedu kwuru na ụlọọrụ kọmishọn ahụ na-achịkọba ihe karịrị pasentị 90 nke akụrụngwa nakwa ihe ndị ọzọgasị ekwesịrị itinye n'ọrụ maka ya bụ nhọpụta kansụl. Onye kọmishọna ụlọọrụ ANSEC ahụ mekwara ka amata na mmadụ 22 na-azọ ọkwa onyeisi oche kansụl ime obodo ebe narị mmadụ 346 ndị ọzọ na-azọ ọkwa kanselọ n'okirikiri steeti a. Ọ sị na naanị otu ndọrọndọrọ ọchịchị abụọ ya bụ All Progressive Grand Alliance (APGA) na Young Progressive Party (YPP) na-esonye na ya bụ nhọpụta.